na-ebugazi m. Ngịga na-ebugazi m. Nna nnọọ. Kevin na gị? Nna. No. Wrap up. Kevin na-ejezi. Anyị na-eje meeting. Anyị nwe meeting tata. Nke dị ebe na meeting ebe hall dị. Nke hall a. Ka ị ga-ebugazi m. Ma nye maka nzukọ na. Nna. Dịka ya lozile yiri bulu yiri mbulu. Ịma ife na ọkwali nne yi. Ya rikin good ma. Ọkwali nne yi. Na inekwanle ya n'iru. Akpọtalụ m ndị a na-ete mmadụ ife n'iru fa wee tee m ya. Ego nwa m na-aga. Wow, mommy. Ka afụrụkwa m ihe. Wow, you look 26. Njide aka na akwa aka yo. Ị ga-ebugazi m ebe m na-eje. Yes, of course. Biko, ka ebe dị ya? Ife na ebe ụlọ meeting anyị. Nke dị ebe akwa ndị m si gị pịakwachara m nga ị hapụrụ ha gawa eme gịnị n'iro Nneka kwa gị ka m na-ajụ akwa m si gị Mama Papa kulota Mama gịnị ya ọ gịnị Mama Enwezuka m olileanya na ndụ m ke m olileanya mechie gị ọnụ Mama, no mama, kwa m na-ama onye ewu nna ya. Aga m amụkwa ya. Chineke kere ibu n'ụwa jụ. Bịa nwa m. Ekwukwule ka ya. Gantị nwa m. Inwe anwa wepụ afọ ime a. Ịkwafuola ọbara. Maka mmadụ dịka gị ka ibu n'afọ. Mmadụ dịka m ka ibu n'afọ. Ya awụ na ị gaghị ewepụ ya o. Ị gaghị ewepụ ya. Ị ga-amụ ya. Ị na-anụ ihe m na-ekwu? Ndị ngwa gị ntị, o nwere ha ị ga-eme ya. Mama, gịnị ka ị ga-eme n'adịgo m ime? Adịgo m ime, gịnị ka ị ga-eme ya? Ama m ihe anyị ga-eme ya. Ọkwa ịma na ọ nne na-ekpuchiri nwa ihe ọjọọ. Nne na-ekpupekwere nwata ihe ọma. Mee ihe ọ ga-eji were ji nwa n'ama. Ị na-aghọta? Gwa gee ntị m agwa gị ha ị ga-eme. Aga m akpọrọ gị ugbu a na-enwebeghị onye ma ihe mere eme gawa Ọnịcha. Nwa m ka ịbụ ada m ji aga mba na nke nwanne m nwaanyị ahụ bi n'Ọnịcha. Anyị ga-aga nọrọ ebe ahụ, anyị lee gị n'ọmụgwọ, lee gị n'ụlọ ọgwụ, gaa mụọ ịmụ ha ala gee ntị. Asị m gị kore m ya o. M ga-eke ana m achọ nwa, ọ naanị gị nọ n'ụlọ. Aga m eku ya gị lọta gị torowa agbọghọbịa gị ọkwa n'obodo a. Ndị ahụ chere na ihere ga-eme gị, ọ ha nwa ka ihere ga-eme. Mana isi ịkwafu ọbara aka m anọdụ ya. Nwa m agịdị m eme ihe m gwara gị na ha ga-ama na ọ ga-emụrụ nwa. Ịnụla ya? Bịa nwa m. Ọ m na-ekwu gị na-etitụkwa. Ana m agwa gị sị lekwa ihe anyị ga-eme ya adị mma nwa m. Ngwa bịa ịba n'ụlọ. Hapụ ihe niile mere eme, ọ ga-adịcha mma. Ịnụla? Ngwa bịa ịba. Ị ga-aga pịakwara m akwa. Ọ gwụla ihe ị pụtụrụ pụta ebe a na-ebe akwa. Ihe hụrụ mmedịkwa.
oke nwanyị akpọgile mi ọ na-abịa relax ya na ọ na-abịa ọ chọrọ ọ na-emebute n'ụlọ a ọ na-emebu n'ụlọ a ọ moto ihe a moto nwa ya goro ụgbọala nwa ya ọ chọrọ n'ịdị anyị mma mbombo ọ chọrọ n'ịdị anyị mma mbombo onye chi mere eze na mmadụ apụghị ịmanya mbombo onye chi mere eze na mmadụ apụghị ịmanya mbombo onye chi mere eze na mmadụ apụghị ịmanya onye chi mere eze na mmadụ apụghị ịnanya onye chi mere eze na mmadụ apụghị ịnanya biko unu ewenala m iwe nọdụ anị nne m unu ewenala m iwe na m bịa late achọrọ m ka anyị gbuo enyi ịchafụ maka na ife anyị nwere anyị ga-eme erika maka ya ka anyị ga-eji gbuo ịchafụ na mbụ nwa m nwoke ka m kwudoro n'ụzọ wee sị m ọ mụ yọrọ ya ka o bute m mana on the course of na anyị na-abịazi o wee tọpụnyelụ m nwa obere azụ ọ tọpụnyelụ m wee sị na ọ chọọ ife unu wee sọ dị mma ka anyị bịaba mgbe na-asị ka njụ unu ọ nsị anya bịa ka ọ tụnye unu ya Desmond bịa onna daalụnụ onye ewutekwana unu biko anyị hụrụ gị na ya obiọma akpaghị ebe ọnwụ na ndị anyị fere ụgbọelu febata elu ihe ọṅụ ga-eju ọ ga-eju anyị obi daalụnụ ezigbo nwa ugegbe ezinụlọ ndị nne mazụ ọnụ mmanya na-agụ ndị nna onye mụrụ ha nne ndị nna onye mụrụ ha nne mama mgbe ihe dị mma ka m ga-emere gị nneọma nneọma onye ọ ga-adịrị mma nneọma mama mgbe ihe dị mma ka m ga-emere gị nneọma nneọma onye ọ ga-adịrị mma nneọma biko ka m nwere ịbịa gbuo n'oge ndị nne obi juru m aṅụrị na ọgbakọ ọnụ gbakọrọ ebe a taa nke mbụ bụ na nchiri ikele ọnụ dịka enyemaka ọnụnwa nyere and ekpere ọnụnwa na-ekpe ekpere ọnụ na-ekpe na-erite ebe anyị nọ ihe ikpere ihe niile ọ na-ayọ Chineke m na-ekwu n'eziokwu taa na Chineke mezuru ha niile ekeleka m ọnụ nke o buru ibu daalụnụ a na-ahụ na ezi nwa mara mma ọmụmụ ezi nwa mama a na-ahụ na ezi nwa mara mma ọmụmụ ezi nwa ezi nwa ezi nwa nwa mara ihe nwa nje aga mba ezi nwa mara mma ọmụmụ ezi nwa mama ndị nne mama ugegbe ezinụlọ ọzọ dịka ibe ya bụ ịbata na vileji anyị dịka obodo anyị ọtụtụ ihe m na-afụ obi adịsịrị m mma dịka ihe na-emegasị ihe dị agha na-eme na-abụdị ihe kwesịrị dị ife ndị a bụ ife ọjọọ andụ ọnụnwa bụ ndị nne m ga-ala eke ka ọnụnwa nyere m aka ka mara ma a ga-akwụsị nwe ihe ndị a adị ihe ndị a na-eme ọwụ m anyị na-eme ya imekwana ihe a iji na-emebi obodo ihe dị otu adịrị mma biko m ga-ala eke ka ọnụnwa nyere m aka ka onye mụrụ nwa mana nwa ya na-etinye aka na ụmụ ihe na-adịghị mma ọlalụ ya tapigo n'ụka ọzọ dịka ibi a bụrụ dịka ihe m na-anụgasị na-emegasị n'obodo and ihe mama m na-agwa m oge m batara ụmụ agbọghọbịa anyị na-atọga ime mkpoko and ndị na-ekpudo ụmụ agbọghọbịa n'ike dịka ndị oyibo na-asị repin so ihe dị otu anaghị emebu n'obodo anyị bifo so ọ gwụrụ m ike ka ihe dị otu a jiri bido memekwa ọ maka na anyị pụwasịrị afilize na mmadụ adịghịzi n'obodo a ihe dị otu a na-eme ọ dị njọ biko ọ wutere m so much ịghọtago ya ka m ji si na ihe dị otu a chọọ m ka ihe dị otu a na-emezi n'ihi nke a
ọ ga-adị mma onye lụọ nwoke na nwaanyị lụọ ọ bụ na ha gba akwụkwọ n'ụlọ ụka dịka white marriage dịka anyị na-esi emebe na mbụ mmadụ ọbụla nwoke na nwaanyị ọbụla mere ihe eji emezuo ya n'ụdị o kwesịrị ịdị m ga-asọpọt ndị ọka with some of 300. Ọgụbel enwere ihe ọzọ dịka omenala anyị na-emebu bifo anyị nwere dịka echefuola ya ndị be anyị manụ m ihe kpatụ na ọ nchefuziri ihe a ka ọ bụ na ihe dị ọta ọ bụrụ ihe dị mma ọ bụ ihe a na-akpọ ewu ukwu dịka a na-eze emebi na mbụ that's good exactly so that is it so ihe dị ọta bụ omenala dị adị bifo and adị ka ndị be anyị echefukwa ihe ndị a awanyaghị ya n'ọhịa so achọghị m ka ihe dị ọta dịzi achọrọ m ka ihe ndị ahụ ebe ọbụla atụsịrị ka anyị jee gbakọlatakwa ya ihe dị ọta bidokwa again n'obodo ya ịghọtago so n'ihi nke a onye mmụọ ụmụ 10 dịka awụ na ịmụtago ụmụ 10 kịta and from now to 5 years ọgwa na ị ga-amụta nwa ụmụ 10 m ga-support the person with sum of 3 million naira. Oje gbago shama garala na nwa na-elobi eriwe nyanyi nna ma garala na nwa na-elobi anyị na-aga ọrụ nwa na-emere ngo anyị na-aga nkọ nwa na-emere ngo amụdị edomokwu kpọrọ nwa na-elobi ka e mara n'ihe ọwụdị iji ngwọ ọwụdị oke okwu ọwụdị mmee ọwụdị mmee. That's good. Dịka onye mụrụ ụmụ 10 na usoro omenala anyị si dị na mbụ a na-akpọ ewu ukwu onye mụrụ ụmụ 10 ka m kwere nkwa na m ga-enye 3 million a car will be added to it a saloon car ụgbọala nwa na-elobi oje gbago nna ma garala na nwa nwa na-elobi ogbu nne lide ma garala na nwa nwa na-elobi anyị na-aga ọrụ nwa na-emere yo nwa na-emere yo amụdị edomokwu kpọrọ nwa na-elobi ọ ga-adịrị gị mma ị ga na-aga ebe ịchọ ihe ọ ga-agachara ka ibe eze ala anyị eze ala nwa na-elobi eriwe nyanyi nna ma garala na nwa na-emere ngo amụdị edomokwu kpọrọ nwa na-elobi. afọ m eze igbola m Jizọs onwe nọ nso afọ m mọmi m mamo eze afọ m nna nyere m aka nna ọkwa ezoghị m nwoke agwa m na dị ime osi ka ite ime since o nyechara m ọgwụ afọ atagbuola m nna nwa Ezo iwu nwoke tụwara gị ime hapụtala nna gị ọwụdụ mmiri chere edu na nwụdanwụ Ezo iwu nwoke tụwara gị ime ọsịgị ka unu tee hello hey British agbala German ịhụnanị ya nọ ịhụna ihe mere nwe gị eze enyi gị nwoke nyere gị ọgwụ tụwa gị ime sogo ṅụọ ka eji wepụ gị nwa ibu n'afọ nwa na ugbu iwepụla eke wepụbete akwa iwepụla nwa wepụ onwe gị. By removing an innocent child, you also remove your life from this planet Earth. Every
Oh, we are not woman. You know, woman, mellow down. Bring yourself down. No! Ketulite Hana, from 12 years, I want to bro and Jaboshinopia. And they kill it again. And they kill it again. Oh, my boyfriend. Get your answer, my guy. Get your answer, my boy. Your boy have killed you. You see it? Bend down, Fatty Ikejimugo. The strength in the Namago, the castle will tell more machine because Nama, what house is she because I don't know Kaka brand you. At least a board than the man at Tania. When I can look at you, you are a waste. When you're going to go, while I see I'm going to and I say, sorry, it's the way. Over Momogo, Ebula Losu, Piago, and my booty shake with a wagon and really chef working. Because I have done my best in bringing you up in this world. This is Nika Habu, stupid girl. It's a go. Giga 3 men. One innocent child. May your soul rest in peace. Mokwa can want peace. Because sometimes there will be no peace for you. Because you try to kill a soul that does not belong to you. Like you will from one. You innocent baby. You can say it's not. Chineke. Ama wulia. Chineke. You can say the query your tape. Say the query your tongue. What was it? You can say query you stupid girl. Eze ngeze n'ugba eze ọwụ ngo n'ugba chi ho ya ga lụọ nwaanyị ọzọ lụọ nwaanyị mụrụ ụmụ ya na-aga. Now he has destroyed your future because of your stupidity. Obunu no my him nwaanyị obunu no my hu no open our eyes. Be wise, don't be used. Love. It's a love etile na dili. Mụrụ na mbure mmote kogote kugogo ge nwo. Nonsense onye nwe baby aburu gi. Akere ma awuro ogbo ni wura mo. Na kpọmọ nna. I want to make what I'm going to say, bro. You better, bro. Choma inu n'obodo ị na-alụkwa ihe na-eme n'obodo ịma Mr. Desmond nke si obodo Igbo bata o kwere ndị obodo nkwa lele kwa ọ na-aba iwe na-ewe ya otu ma agba obodo ụmụ okorobịa n'obodo a saludi a na-agba akwụkwọ o kwuru si ndị elugodi ga-agba akwụkwọ n'ụlọ ụka ọ ga-enye ha 300,000 ise n'ofu ụgbọala ise hey chukwu abịama yakwanye ọma o hey ọzọkwa ọ si ndị ahụ gbara akwụkwọ n'ụlọ ụka makwa ụmụ iri anyị ga-enye ha 3 million n'ofu ụgbọala chukwu abịama o yakwanye ọma hey ọ wụ ihe ọma lee achọrọ m igba ọsọ lawa ụyọ kaga kọwala di m nye nji ntị m abụọ nunu lee akụmachi nwere m ụmụaka anọ iwu na taa ọ mụ na di m taa mụ na di m aga m ekwe m di m pụọ n'ezi taa echi na-abịa aba anyị ga-emegide ya tupu afọ ime abaga m n'afọ aga m enweta ejima isii wee mee ya 10 ka nji nweta ụgbọala m na 3 million. Hey! Choma ihe nke a dịkwa m egwu. Makwa ihe ga-eme ugbu a mụ na di m Nicholas ga-eji nnọọ nwayọ jikere kpakọlata onwe anyị gaa mee gịnị marriage na chọọchị gịnị akaụntụ anyị wee gaa 300,000 naira gbagam ahụ nke isi mbụ ka abụọ lakpụrụ ugbu a m ewe onwe m oghe fufuroro kapagide ọkwa kapagide dị na sila otu abụọ tụtara aka anyị mụọ na 10 nsakwa aka nara ha gịnị 3 million onye ka anyị baala mana cherekwa o otu ga-esi mụọ ruo ụmụ 10 n'ime afọ 5 mba na ọmankwa omume nsọ ga-ekwe omume
ihe naanị ihe na-ekweghị omume n'elu ụwa awa ọnwụ ịnọ nga ngwa gị sị aga m akụpagide ọkwa ịnụdị ya kụpagide ahụhụ ọkọrọtọ ma ọkụpụretụ ama akụpagide ọkwa ya na-abịazi na gịnị ejima wuo mgbanwe nke mgbazuo ya gaga nara ego m Chineke nna ihe otu ị na-eji agbanwe ọnọdụ mmadụ ụnụ nọ n'ime di nke ụnụ ka nọ mmanụ ụnụ ka mma nke onye ji ụmụ nwe ihe mkpọsara na-erere mere chei ya na-atọ m ụtọ ụzọ ọ baala otu abagala ma m mochiri anọ otu mba nwee ma idea ee nwụrụ oge mama awụla gị m ga-atụ otu onye mmanya ga n'ime matrimony ma kpukwe onye ọbụla ụfọdụ agadi nwoke mgbe emekwala agadi nwoke onye emenwe ihe nọ na ya within 5 years emekwala gịnị ndị ọbụla bịa m ga-anụ m ga-anụ kala kọmiti suicide Chineke ihe nke atọgbuole m Oga Desmond, My brother. anyị nụkwara ihe na-ewu n'obodo gbasara nkwa ikwere ndị obodo ka anyị rapụ na ịgbapụ na ka anyị gbawazie n'ife. Yes, ife nọ n'ọbụ eziokwu ọta anyị si na ya weta m shiri plan na ọta ka m ga-esi eme. Agadesi ịma ihe mere ọrịa anyị mma mana ihe m ti m agwa gị mara mere ị ga-eme ya increase maka anyị nwa na-alụ alụbe my brother ọchịchị ukwu ya dịkwara mma but ọta ka m shiri plan na m ga-esi eme ya ọtọ ga-esi dịrị m mma dịkwara n'ọnụnwa bụ ndụ nke m mma and agaghị m alachiwa azụ dịka m shiri chi ime ya ọta ka ọ ga-esi adị Yotago? Yes. Dede Desmond, ịgbalịala anyị nwa n'onwe anyị ga-emekwana ka anyị gbalịa ka anyị mee ka o kwesịrị. Chefene ka njikwa ahụ. Nwa m nwa onye ka iwu. Nwa Matayas. Nwa Matayas. Nke a nọ n'ụsọ hall. Nke na Alubasco. Oyi kwọlịa. Nna ị ga-ebutu akpịlị ya erika ya na ego onunwa o tinyelu adịrị mma na ọka o tinyekwue ọkwa anya ukwu ị ga-ebutu ị ga-edolu nwa arụ anyị ị na-anụ nwa m ife bụ dịka etu onunwa unu bịara ekene wee chebilizie nne anyị sikwara anyị kenekwu anyị maka afọ mụrụ eze ka egwu biko ekene dere gị emeli a bụ dịka etu nsi wee na-agụ ya ogologo akpịlị ya dịrọ mma ife unu ga-akabarụ na-emebi ezigbo ife ụnọ na-adịsị ụnọ eju ebe niile mana anụkọta chukwu ewelu prọfet tinye n'ofu ebe etu a ka o si wee welu prọfet nke a wee tinye na nke m ọbịa weli ya tinye n'afọ mụnwa wee wetala unu ya etu ọ wetagoli ọ ga na-enyela ụmụ ụwa aka ya nke unu didebe bụ na-eme na ezigbo ife ọnwa ife a na-akpọ mmadụ ịgrabụlụ opportunity etu ọ nyere unu dị opportunity na grabụ anya mebe ọfụma were mee ife bara uru were ya mee ife bara uru ngwa jisikwa na ike jisi na ike ọ na-akụlọ m ọjọọ nwanne ka m chọrọ nụ something ọ na wọmpụ ọnụ ji ya zụrụ one or two things ghọtago ife eji malụ nwa m dịka m sukwu ọta m sukwu aka wee si aga earlier the better ghọtago yes ọ ga-adesi ịdị onye mma
Chai. Erimeri na lodo erimeri ọnwa egbule nwanyị na-afọ ime ka ọ mụtara anyị nwa ka anyị kpere ọkụ ṅụrụ mmiri nkwọ asị m erimeri na lodo erimeri erimeri na lodo erimeri ọnwa egbule n'ụdị n'ala ụmụ ka ọ kpụtara m nwa ka ọ kpịga m nwa kpụrụ m nwa ntama okporoko gụrụ nwa melion. Ai hầu. Nằm nó giúp. Yeah, man. Yeah, man. Yeah, man. Yeah, man. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!